ife mfo the tin tọkasị amarụ o tekokwa ncha achọ ka m kwuo ife afọ mana onye mago onu nchetakwa ya mesịa ọgbapụ m n'uche unu ma wedding bụ talk of town kịta if you know wedding aka fino na Flavor je mee na fa abịala ihe ka esi ka ihe bụ ya mfo afọ m ka ebulu mmanya wee bunye nwa big man bulu mmanya mechie ọnụ shut up na 1 kilometer ma again Google map na ayala nwa big man wee bulu mmanya jebunye nwa big man ibia nwa big man nwụsịa mmanya tọgbu ike afọ mee gịnị mee ya ka esi eme omenala Igbo mana ọ bụrụ onwe normal traditional marriage na-ejesi ije ebe afọ ebunye gị mmanya izo ezo ya fuo ya the thing na abụdakwa m si ya omenala Igbo bụ ya the thing na-ewe ka sigodu m iwe arụ o gosi na trust lọ ndị bụ ọgọ yi like ọ na-anọ kịta nje nụ nwaanyị ebunye m mmanya mbụ ndị ọgọ m ya sie ya naanị azịn rufuo ya hey onye na-atụ egwu bunye nụ m mmanya mma anwụ ya lacha kọpụ ndị ọgọ m chọfe gbuo m fe eme nwafe ajadu ọfa ka ọ gbasara fachọ na-abịa ịnụ nwafa nwaanyị ka nwa accident n'ezi fa ka ọ gbasara ọlụ m nwa nwee dịka o si gbasalụ m wee sị ọ na-ada achụkwu ndị big man ka ọsọ ndị ogbenye ka a na-achụ ọkwa wit nwaketuketu ji elu ke aga nke anyị na-ebunye gị mmanya ị na-ayafu na-eze ndụ ya ọ bụzi a na-ebu ndị a mee wedin na-ebutebe dị mmanya gba ya saida oh my god ya mere marriage ada last because na alapụ omenala na-eme n'elu ebunye gị mmanya nwa mmanya ọ bụ na trọsụlụ ndị ọgọ ya eje n'ebe a jee nụọ nwaanyị ọ dị simple as ABCD